In me. First of all, I want to say this. Please, if you've been sending me messages on my inbox and I've not replied you, please just have patience with me. Messages are much on my inbox, so I do it one after the other. Please, if I've not replied you, don't be angry with me. Then if I've replied you before and we have appointments and you've not heard from me since then, try as much as possible to always remind me, please. I beg you. So, if I nwere ikwu n'uhuruchi a bụ maka agwụ. Agwụ ka anyị bịara ka anyị kọwaa ọtụtụ ife miri emi gbasara ya bụ agwụ. Maka na ọ na-abụ a na-akpọ agwụ. Enwere ka a lot of people si afụ ya bụ agwụ a na-ekwu okwu ya. Most people amakwa ife bụ agwụ. Ndị nwanụ mam ife bụ agwụ amaro how to utilize it. Most of us amaghọ the work of agwụ. Most of us atọnugo agwụ upside down. Most of us jizi eme gịnị alụ ọrụ ọjọọ. So we are here to give more insights on agwụ. Agwụ na mbụ, kedu ife bụ agwụ? Agwụ is a spirit force. Agwụ bụ mmụọ nọ n'ime mmadụ eji alụ ọrụ. Agwụ is just like part of guardian angel. Dịka ndị ụka ọbịa si akpọ senti nke a, senti nke a, senti nke a. So if I ever make a post and say Saint Agwu, pray for me, don't misquote me. Agwu bụ mmụọ eji alụ ọrụ. Agwu bụ obute akụ. Agwu bụ mmụọ na-akpata ụfa. Agwu bụ mmụọ eji alụ ọrụ. A lot of things, definitions a ga-eji wee define agwu. There are so many of them. Now, iwu bụ na onye ọbụla ga-enwe agwụ. Onye ọbụla nne mụrụ n'elu ụwa nwere agwụ. Ya na eso wee bịa ụwa. Listen to me again. Onye ọbụla nne mụrụ, please, as we are going, help me share this video to get viral. Why I'm always saying share the video is for people to also don't learn and put it inside your pocket. Do a favor for other person to learn, and the only way you can do that favor is by sharing. Agwụ, onye ka ọ dụrụ inwe agwụ? Iwu na mmadụ. As we continue, if you have any question, kindly ask politely on my comment section. If I don't, I will answer you. Agwụ bụ mmụọ eji a. Kedu onye ọ dụrụ inwe agwụ? Onye ọbụla nne mụrụ n'ụwa, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, nwere mmụọ agwụ so gị. Onye ọbụla nne mụrụ n'ụwa, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, nwere mmụọ agwụ so gị. That is number one. Now, onye ka ọ dụrụ? I'm just trying to break it by one for people to understand. Onye ka ọ dụrụ na ọ ga-alụ ọrụ gị agwụ? N'ala Igbo, ka esi eme ife dị n'agwụ bụ a na-enwe agwụ ọha. So many people na-akpọ ya agwụ nsị ọha. So many people na-akpọ ya agwụ nsị ọha. A na-enwe agwụ ọha. Ife wu agwụ ọha wụ abịaghị na a particular kindred. Enwere agwụ na-ejikọ that kindred ọnụ. Ụfọdụ na-akpọ ya agwụ ọha. Ụfọdụ na-akpọ ya agwụ ụmụnna. Enwere a particular kindred mee gịnị? Enwere a particular agwụ na-ejikọ ụmụnna niile ọnụ. Or a kindred kpatara apụta, or a lineage kpatara apụta si na agbụrụ a na-eji nka na ụzụ wee mee gịnị? Wee malụ ha. And in as much as na-eji nka na ụzụ wee malụ ha, unu m ife wee nka na ụzụ. Nka na ụzụ is a kind of art. Ịkpụ ụzụ. Ndị na-akpụ nkata, ndị na-atụ osisi, tụọ ya tụpụta ya ife. And apart from that lineage, enweghị lineage ọzọ nwere ike imenwu that thing. Is an agwụ for that family. Abịa n'ala Igbo, onye ọ dụrụ ịlụrụ gị agwụ n'ala Igbo. Why I'm trying to break these things down now is that a lot of things na-emezi.
And don't blame me for speaking up for people. Don't blame me for exposing the truth. We can't give room for this misconception nagazi on now. We can't continue to give room for deceivers. Onye odolo onwe onata ka o si wee dolo nwaanyị na ana Igbo ịlụlụ mmadụ agwụ. It's never possible and it will never be possible, even in this life and after life. It has never been in the history na nwaanyị lụlụ mmadụ agwụ. Onwe ife kpalitere m njide na-etreat case anụnwa. Kedu ka mmadụ ga-esi bịakwute gị si gị na eze nwaanyị si gị na ị ga-alụ ụlụ gị agwụ? It's never possible. Eze nwaanyị can never, eze nwaanyị agbara nwaanyị, be it who bụ nwaanyị, can never lụọ ọlụ na gị agwụ. Ọ dịrọ possible. Ọ bụrụ agwụ ka ọ lụrụ gị, mara ife o meelu gị. Onye ọ tụrụ ịlụlụ gị agwụ bụ onye bụ ofe agwụ na ụmụnna unu. Onye bụ ofe agwụ na ụmụnna unu. Maka na a na-enwe aka bụ ofe agwụ. Let me repeat it again. Onye ọ dụrụ ịlụlụ gị agwụ bụ onye bụ ofe agwụ na ụmụnna gị. Na your kindred. Kedu aka bụ ofe agwụ na your kindred? Onye ọ dụrụ ịlụlụ gị agwụ. Okay, fine. I'm still coming back to this part again. Ka m gagodo back, ka m nachiga back, ka m gwa unu different types of agwụ. I will still come back to onye ka ọ dụrụ ịlụlụ mmadụ agwụ, because we are going to break it one after the other today. Ka m gachiga back to ụzọ agwụ one ka enwelu. Enwere ụzọ agwụ dị iche iche. Ọtụtụ agwụ dị iche iche ka enwe. Nke bụ isi agwụ na agwụ niile a bụ nke a na-akpọ agwụ ndị ichie. Kedu nke bụ agwụ ndị ichie? Agwụ ndị ichie bụ agwụ be nna gị. Ọ ya nwa ka a na-akpọ agwụ ndị ichie. Agwụ ndị ichie, I will keep repeating it ka in case if you are joining us ka ị wee nwee ike follow up. Agwụ ndị ichie bụ agwụ be nna gị. Nyanwa bụ isi agwụ. Number 1 agwụ mmadụ kwesịrị imegodu. Then agwụ ọzọ dịkwa n'ọwụ agwụ ikwu nne gị. Onwe ndị na-akpọ ya umele nne. Agwụ ikwu nne gị maọbụ agwụ umele nne gị, dịka asụsụ bụ unu dị. Ndị part of Anambra na-akpọ ya ikwu nne. Ndị Imo steeti I think so na-akpọ ya umele nne. Wee dịrịzi agaba. Agwụ ebe esi wee nụta mama gị. That is the second, number 2 agwụ. Agwụ nke ịtọ wee bụrụ agwụ ikwu nne nna gị. Nke bụ agwụ ikwu nne nna gị bụ agwụ ebe esi wee nụta mama mụtalụ papa gị. Ọdụ ụzọ ịtọ now, akpọgo m ụzọ ịtọ. Another agwụ wee bụrụ agwụ ikwu nne nna nna gị. Ọ dị ịnọ. Ọnya bụ gịnị? Ife a na-akpọ afịa na-anọ, ụbọchị na-anọ. Akpọgo m ụzọ ịnọ now. The first one mkpọ agwụ ndị ichie bụ agwụ be nna gị. Kpọọ agwụ ikwu nne gị maọbụ umere nne gị. Kpọọ agwụ ikwu nne nna gị. Kpọọ agwụ ikwu nne nna nna gị. Ọ dị ịnọ. Agwụ ikwu nne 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 gị. Ọ dị ise. Mana onye ga-alụzu agwụ a normally, agwụ ị ga-alụdebe ma ọ bụrụ na ị bụ normal human being. What I mean by normal human being bụ ọ bụrụ na ị bụghị onye ọlụ, sọsọ ụzọ agwụ na-anọ a mbụ ụzọ kpọ ka ị ga-alụdebe. Ma ọ bụrụ na ị bụ mmadụ nkịtị na ị bụghị onye ọlụ, then ọ bụrụ na ị bụ onye ọlụ, ị marụ na ị ga-alụba agwụ ndị a na-akpọrọ gị dịka kategori ebe ọlụ gị si wee chanelụọ. Onye ọbụla na-alụ ọlụ ma ijebeghị ikwu nne gị jee weta ọfa agwụ, ijebeghị ikwu nne nna gị jee weta ọfa agwụ, ijebeghị ikwu nne nne nna gị jee weta ọfa agwụ, ọ bụrụ you've not even started. You've not started. Maka na these 4 families mkpa ọ bụ ife mekiri gị as a human being. Enwere agwụ mmiri. Enwere agwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Agwụ mmiri, abịa na agwụ mmiri, enwe families ọ ga-abụ na ha na-control weather, ha na-achụ mmiri mgbe gboo.
aha agwụ mmiri ka eji eme gịnị ka eji eme ya bụ ife ma ọ bụ onye ọbụla na-arụ ọrụ mmiri na-alụsi ọrụ mmiri ike ịma na agwụ mmiri isu ya ịlụcha this other four parts of agwụ m kwuru ịma na ị ga-alụkwasị agwụ mmiri. Then enwere agwụ ọfịa, enwere agwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, enwere aka ogheri agwụ, enwere akọ na uche agwụ. Agwụ enwere udutu ọ bụrụ mkpọba ha nchata ama mkpọcha ha ncha kpọchaba. Ọ ya ka o ji dị mkpa na ị kwesịrị asị onye ọrụ ka ị malụ the area of your calling. Ọ bụla ịnọkọta ịmapụta lụba ọrụ, ị kwesịrị ịma the area of your calling, the area of your specialization ka ị wee mara agwụ ndị so gị na agwụ ị ga-alụgasị. Ọtụtụ n'ime ndị na-arụ ọrụ n'ụbọchị taa fa niile enwebere onye dọrọ agwụ. Ndị n'ime ha dọrọ ada enwebere onye doziri agwụ ha adozu. Kedụzi ife onye ahụ ji alụ ọrụ? Maka na ha agwụ ka eji alụ ọrụ. Agwụ ka eji alụ ọrụ. Agwụ na-akpọtụ na-ebute ọfa. Agwụ na-ebute ego. Abịa na agwụ ndị a niile ịmalụ nke so gị na chi gị we ịlụzuo ya alụzuo wee gbaa ha olikọ. Ọtụtụ n'ime anyị amara ife bụ na a na-agba agwụ olikọ. Ịlụzuo ya alụzuo i wee welu nnekwu wee mee gịnị wee gbaa ha olikọ ka ha nwee ike wee nọdonwuo. Ma ịgba ha olikọ fama nnọdonwu a na-ebutelu gị ọgba aghara na-adọ gị nseke na-edutelu gị ndị aka ogheri na ndị oseaka. Now let us go back. Onye ka ọ dụrụ ịlụ ụlụ gị agwụ asị nwa afọ Igbo ebu ma ọ bụ onye ka ọ dụrụ ịlụ ụlụ mmadụ agwụ? I've said it before earlier. Please, if you are still joining us now, help me to share this video for others to learn as well. The only contribution you can give to us is for you to help me share this video. Thank you all once again for having me here. Thank you for loving me. The love is too much. I appreciate you all. I know all of you, but I'm sorry I can't continue calling names one after the other, but I know all of you. Thank you so much. Onye ka ọ dụrụ ịlụ ụlụ mmadụ agwụ? Dịka m kwuru n'izizi mbụ, nwata nwaanyị ọbụla sịrị gị na ị ga-alụ ụlụ gị agwụ, kwue o, but don't listen to her. Ọsọkwa enya bụrụ na onye ahụ bụ eze nwaanyị ime n'igwe na ịnụ ụwa niile, do not listen to her. It's never possible. It has never been, and it will never be. Nwaanyị ka mbụ abụ m onye ọrụ, but I'm saying it today. Nwaanyị ọbụla sịrị gị na ị ga-alụ ụlụ gị agwụ, do not ever listen to that person. It has never been, and it will never ever be. In as much as nọ n'ala Igbo, it will never be. Ọ dịrọ possible. Ọ dịrọ possible at all. Nwaanyị can never ịlụlụ gị agwụ. I will repeat it many times na video anụnwa. Nwaanyị can never, nwaanyị ka mbụ, and I'm saying it, nwaanyị can never and will never lụọrụ mmadụ agwụ. Ọ dịrọ possible. Ka anyị malụ where we stand and where we are heading to. Nwaanyị can never, I will repeat it 100 times. Nwaanyị can never and will never lụọrụ mmadụ agwụ. It's never possible. It has never been and it will never be. Anụ m na-enwezi nke bụ New Igbo, New World, New, how do they, amara m kafa si pronounce ya, New World Igbo Tradition, kafa bupụtazi now. Jee chọba aka ji ofe agwụ na be unu. Then for some people, enwe some people bụ na okwu agwụ jikọtara that kindred adrozi na-emebisi gị ọ na-enwerozi aka ji ofe. I'm still coming there to tell you how to do it. I'm still coming there to tell you how to do it. But I repeat it again. Nwaanyị, be it eze nwaanyị, be it agbara nwaanyị, nwaanyị can never and will never ever lụọrụ na mmadụ agwụ. It has never been and it will never be. It's not possible.
maka na anyị bụ ụmụ nwaanyị na-agbafezi ahụ oke ifedo na ana wee na-akụwukwanụ so many ifedo na ana wee na-akụwu so many, a lot of things are happening, yet anyị bụ ndị na-ana achọla ịmụrụ akọ. jekwu aka ji ọfọ bụ unu mbọsị ahụ aka ji ọfọ bụ unu ga-abịa lụọ ọrụ gị agwụ, ọ bụrụ na ọ ga-ekwe gị ime mbọsị ahụ ka ndị ikwu nne gị ga-abịa to avoid much stress for you. Onwe ndị ga-abụ ha abịa ha sị gị chelu ka ndị ichie, that is ndị be nna gị, ka ịlụcha nke ndị be nna gị taa, the next 4 market days ịlụọ nke ndị ikwu nne gị, the upper 4 market days ịlụọ nke ndị ikwu nna gị. That is lots of stress. Ọ bụrụ na ọ ga-ekwe ha mee that the 2 or 3 families ga-abịa in conclusion, emee ya under 1 day to avoid much stress. Mbọsị eji alụ karịa agwụ n'ala Igbo bụ mbọsị afịa na-akpọ afịa eke ka eji alụ karịa agwụ n'ala Igbo. I'm coming to give you the list of the items. If you are just joining us now, you are welcome. Welcome to my page. Welcome to our page, because I can't be here without you guys. I love you all. Welcome to our page. Ọ bụrụ na the 3 families can come together, or rather 4 families can be able to come together and agree ka emee ya under 1 day, mbọsị ọ ji adị mma ịlụ agwụ na-abụ mbọsị gịnị? Mbọsị eke. Mbọsị eke ka o ji adị mma ịlụ agwụ. Then if there is any reason ọ ga-eji bụrụ na ọma ndaba mbọsị eke ahụ, were ọjị wee mee gịnị? Wee ka agba. O nwere ife a na-akpọ na ha eji ọjị akalụ ndị ichie agba. Iwere ọjị dat mbọsị eke, iwee yọọ ndị nwana, yọọ ndị ichie, ndị mbụ na ndị egede, agwụ ndị ichie be nna gị, n'ọta abụ eke ka ekwesịrị ime gịnị? Ime ifedo na agwụ a, mana because of this and that reason ka etinyezie ya mbọsị afọ dị etu a maọbụ mbọsị dị etu a, o wee kwe mee. Maka na mmụọ nwere ntị, ha na-anụ more than we do. Mbọsị ahụ ọ bụrụ na the 3 or 4 families kwesịrị ịlụ ụlụ gị agwụ, mee ka iri gị agwụ, that is agwụ be nna gị, agwụ ikwu nne gị, agwụ ikwu nne nne gị, agwụ ikwu nne nna gị. These 4, the first person ga-ebu ụzọ lụọ agwụ ma ọ bụrụ na ha niile gbakọnyọcha ọnụ that day bụ ndị ichie be nna gị, agwụ ndị ichie be nna gị, that is agwụ be nna gị, because na ọha nwa bụ isi. Emesịa ndị be nne gị alụọ, ndị be nne gị lụsịa nke ha, ndị be ikwu nne nna gị alụọ, ndị ikwu nne nna gị lụsịa nke ha, ndị ikwu nne nne gị alụọ nke ha. Emesịzịa ha eme gịnị? Ewelu onnekwu ọkụkọ wee gbaa ha orikọ. Ọ bụrụ na alụcha alụ gị agwụ niile a ma agbaghị ya orikọ, ekwe na don't accept, gbaa mbọ ka efu na-eme gịnị? Na agbalị ya orikọ ka ha nwee ike wee mee gịnị? Wee nọdụ nwuo together wee lụọ ọrụ gị ọrụ. Ịhapụ ha like that, onye bini ọ na-eme gịnị? Ọ na-agala onwe ya, a na-akpọtalụ gị ndị aka oghere. And aka oghere adịghị mma for one's life. Now, I'm still saying it again. Nwaanyị can never and will never lụọ ọrụ gị agwụ. Ọ dịrọ possible. Then, apart from ọ bụrụ nnọọ na unu maka situation ụwa dị now, especially na ala Igbo anyị a, ọ bụrụ na okwu agwụ maọbụ na enweghịzi aka ji ọfọ agwụ na be unu as it's supposed to be, and maybe na ndị ikwu nne gị na-ejezi ụka, na e bụrụ na ị ga-agwa ha, ha enebe gị anya somehow, because nọ ihe na-emezi n'elu ụwa kịta. Anyị kpọrọ nke anyị ekwensu, kpọọ nke ndị ọzọ ka anyị ghara ikwuru okwu ebe ahụ. You understand? Nke anyị na-asọ ntụ oyi, mana anyị ga-eje mba ndị ọzọ jee ṅụọ mmiri nke ndị ọzọ. Ọ bụrụ na ndị ikwu nne gị ya asị gị na fa na-ejezi ụka, na ha ga-enebe gị anya somehow, ị chọọ dibịa ka onye na-emezi ya nụwa, ị chọọ dibịa ma ife ọ na-eme. Enwe dibịa bụkwa na ọ bụ aka ji ọfọ na kindred ya, dibịa dị ọcha o. Ọcha na-ekwukwa abụghọkwa ọcha nke anụ ahụ. Ọcha na-ekwu abụrụkwa ọcha nke anụ ahụ. This part now is the reason I don't like accepting anybody dibịa na my page.
because mgbe ikwuolu ụdị okwu a they will come for attack and adịrọzi m nkwadobe for that kind of thing. So that's why I don't like accepting their friend request. Ị chọọ dibịa kala ahụ anyhow dibịa alụrụ na gị agwụ because na arụrụ a na dizi too much. Anyhow dibịa alụkwana na alụ gị agwụ maka na anyhow dibịa lụọ ọlụ gị agwụ ọtọ nụọ everything upside down. O mechalụ gị ife ahụ ọ na-emerụ gị si na agwụ ka ọ na-alụrụ gị na ifu nke wụ mmọnwụ. Number 1 bụ na oge twist godo that your agwụ in benefit of his own. Ọtọ nụ everything upside down. Ụfọdụ bụ ha bịakwa ịlụ ọlụ gị agwụ nwa etinyelu gị ọgwụ na agwụ abịala ịlụ ọlụ gị. Ịpụzi ebe ị na-azụ afịa maọbụ n'ihu ọlụ gị akụkọ aka nkụ ịma mma na ọdịbịa idute ka ọ bịa lụọ ọlụ gị agwụ. Then apart from dibịa bụ aka ji ọfọ agwụ, onye ọzọ dịịlị remember ka ị ghalụkwesị na ada ndị Igbo kwuru nke a kwuo nke a, dibịa kwesịrị ịlụlụ gị agwụ alternative to ma ọ bụrụ na ndị be unu na-eje ụka na-enwezi aka bụ ọfọ agwụ na be unu, bụ dibịa bụ aka ji ọfọ ma ife ọ na-eme dị ọcha nke ime mmụọ, asịkwa ma ọcha nke anụ ahụ, ọcha nke ime mmụọ, ọcha nke mkpụrụ obi. Dibịa ga-agwanwu gị eziokwu, gwa gị the truth. That dibịa is eligible ịlụlụ gị agwụ ma ọ bụrụ na ọ bụ aka ji ọfọ, ma ọ bụrụ na ya bụ dibịa alụzugokwa agwụ, because dibịa na-alụzi kịta enwekwuzi nke na most of the dibịa now mma both in here and outside the world. Most of them alụzubedi agwụ ha, ụfọdụ alụbedi alụ cha. Most of them alụbedi. Then another person dị eligible ịlụlụ gị agwụ bụ ndị a na-akpọ ndị mri. That is another set of people do eligible ịlụlụ gị agwụ, ndị mri. So gị kpọọ ha agụ ukwu mri o, ịkpọrọ ha mri. Reason ha ji do eligible ịlụlụ gị agwụ bụ na n'ọha nwa na-akpụ alụ n'ala Igbo. Ọfọ anwa ha ji, that ọfọ ha ji nyelu ha ikike ịbata ebe ọbụla ha ga-abata mee ife ebe ọbụla ha ga-eme ife na because na o nwere ọfọ a na-akpọ ọfọ ọtọnsị ha ji. Nke a bịaga. Then I'm coming to give you the list of items kwesịrị na normally eji alụ agwụ n'ala Igbo. But before I do that, let me correct this impression. Abịa sị kedu onye ọ dụrụ ịlụlụ agwụ. Ọ bụrụ na ị bụ nwata nwaanyị na ị nọ ebe a ị bụrụ nwata nwaanyị, ọ bụrụ na ijego n'afa severally, a na-agwa gị na gịnị na-eme, a na-agwa gị na agwụ na-enye gị nsogbu, na agwụ na-eme gịnị, na agwụ na-enye gị nsogbu, na agwụ na-egbochiri gị ụzọ. Enwere a lot of mkpakasị ahụ agwụ ji abịa. A lot of people na-aga n'ezi na-ayị ala isi gbakara, most of them abụrụ ife mmadụ mee. Most of them bụ ndị agwụ tipụrụ ala. Most of them bụ ndị gịnị, ndị agwụ tipụrụ ala. Agwụ na-etipụ mmadụ ala. Agwụ na-ebo mmadụ ọya. Ị na-aṅụ ọgwụ, ọ dịka ya sị na ị na-aṅụ just that is ordinary powder. Before itinye dị ọgwụ n'ọnụ, ha ebughị ụzọ manye aka n'ọgwụ ahụ ọghọ mmiri nkịtị. Ị na-aṅụzi ọgwụ, ị na-aṅụ powder nkịtị. Agwụ bụ ha na-akpata ego. So if you are a businessman and you claim you are a businessman na nwere ife gbasalụ gị na agwụ, nwanne, you've not started, because no ha bụ ndị wa agwụ na-akpata ego. Agwụ, you can call them soldiers because they fight. Agwụ ka eji alụ ọlụ. I'm still coming to that. The list ikwesị iji wee lụọ agwụ. Number 1, normal list eji alụ agwụ n'ala Igbo, because na ife niile egozili ego, ejizi ife niile ekwe onye ego n'ọlụ ahịa. Ife niile ebuzi nta ego. Enwe nke si m na eji almost 800,000 wee lụọ agwụ.
mgbe si biko ọlụ niile ya arụ in your entire life oligo 800,000 I don't know. Normal list eji alụ agwụ a na-enwe nkwele agwụ. Ọ bụrụ na ịbụ nwata nwaanyị mmadụ ewesị gị na agwụ na-enye gị nsogbu mana ịnụbeghị di gị chelu ka ịnụọ di tupu ịlụ agwụ, nwanne nekwa gị na ndụ gị bugodo ụzọ jee mee gịnị, jee mee ekwelu m agwụ. Ife a na-akpọ ekwelu m agwụ ka ịgwa ha wụ ndị wọrọ agwụ na ikwelugo na ịya alụ agwụ. Ọ bụrụ na nsogbu agwụ ahụ karịa, gwa ụmụnne gị gị mee gịnị ka alụ ọlụ gị agwụ na be nna gị, mana mbọsị ọbụla a ga-alụlụ gị agwụ ahụ gwakwa ha bụ ndị nwe agwụ na ogbochi ha olu gị ịnụ di, na mbọsị ọbụla ị nọ ọlụ di ka ịkpọrọ ha na be di gị. Ọ ka esi eme ya. So don't wait till you get married while you are dying. You tell the spirits what they need to hear if your heart is pure. Rụọ agwụ gị be nna gị, ijebe be di gị mere gịnị, agwa gị ife ị ga-eji wee kpọrọ ha wee mee gịnị wee na be di gị. There is no two ways about it. Ọ bụrụ na ije ịlụ agwụ, list eji alụ agwụ, enwe ndị na-eji mbaji 8 normal ịlụ agwụ mbaji 8, enwe ndị na-eji 4. Anything more than that, dibịa anwa chọọ ime elu gị ebere ọ sị gị bute 2. But anything normal bụ 8 nọ maka na ife adịrọzi mma. Anything more than that, I don't know. Mkpụrụ ọjị 4, oke ọkpa na nnekwu. Okorobịa ọkụkọ akwabeghị akwa ma ọ bụrụ na ị bụ nwoke, na agbọghọbịa ọkụkọ eyibeghị akwa ma ọ bụrụ na ị bụ nwaanyị. Nnekwu uriom na akwa na nkwụ enu na ego 8 na-esu ya, na onwe ife a na-akpọ ego 8 na-esu ya nụ. Then imesi ụzọ ihe ona, then at the last ị nwezi ike wụọlụ dibịa ahụ awọma ifesi gị n'obi. Nya ka mmadụ ka ala obi wee mee gịnị wee na mmadụ ibie 800 and something thousand eji wee lụọ agwụ na just this little thing mkpọsị. Ị nwezi ike ọ bụrụ na ụmụ okorobịa ibe gị ga-apụtalụ gị ọlịlị that day, inuolu ha nkwa ụmụ okorobịa na a na-eme ya eme maka na ọsalaka ka ị na-eme. Mana ije namazie mmadụ 800, amara m na ife a nguzu ma ọ bụrụ ọbụgodu nnọọ na the whole community ga-abịa ṅụọlụ gị mmanya that day. I don't think na community gị ya aṅụkarị gị mmanya 50,000 na ọ bụrụzie na community gị a na-aṅụka mmanya. Nya ka ụmụ mmadụ na-ana mmadụ such an amount ịlụ agwụ. Mana ife kwela anyị bụ ụmụ mmadụ because anyị na-alaike ebe ọkụ na-enwu n'enwe, anyị ha alaike itinye anya n'ala, anyị na-alaike ebe ọ na-eme eme. So that's one I don't even blame the person. Nke ahụ is not my business. E wee bịa n'ife gbasara ọ bụrụ na ịlụcha agwụ, enwere ụlụ agwụ, enwere nke a na-akpọ ụlụ agwụ. Ndị a na-akpọ ụlụ agwụ bụ ndị ji aka ekpe eli. Ụfọdụ na-adọkwa ha adọ, ụfọdụ na-alụ ha ala, ụfọdụ na-eke ha eke. A na-akpọ ha ụlụ agwụ. Ọ bụrụ na ịlụcha agwụ ma ime ha ife dị n'ụlụ agwụ, ha ka ya na-alụ ị na-edozi edozi, ha na-alụsasị alụsasị. Nya anyị na-alụ ọrụ ọma, ha na-alụ nke ọjọọ. Ọ na-eme sometimes ijekwa n'afa a na-asịkwa gị agwụ iduzie confused na ịlụpụrụ agwụ. Ịma m ọ bụrụ na onye na-agba afọ ose ka m ghara ịgawa deep, ka ụfọdụ ga-akwa isi na ọha ka m na-agwa ike akụkọ adịghịkwa ike akụkọ adịghịkwanụ m biko. So ọ bụrụ na onye na-agba afọ ose ọ na-afụkwa ya na agwụ, ọma mfụzi na ụrụ agwụ, enwere ụrụ agwụ. Kpatalụ m eji ekwu okwu si gị na-alụ ọrụ, ekwena ka ụlụ karịa ọrụ ị na-alụ. Ọ okwu ndị Igbo ana o nwere ife mere eji ekwu okwu a ka na anyị bụ ụmụ afọ Igbo anaghịzi eme gịnị ajụrụ ajụjụ n'isi ma o mee research ka anyị mara ife mere uli ndị gboo ji wee na-atụ ụdị inu a ha na-atụ n'oge gara aga. Okwu inu ọbụla ndị gboo tụrụ mgbe gara aga nwere meaning, deeper meaning to it. Apart from ụrụ agwụ, enwere ka esi eme agwụ. Ha wụ ndị aka ekpe, ndị eji aka ekpe eme gịnị enye oke. Ife a na-enye ha nwa si ọkụkọ ama oke ama nwunye.
kpatara ihe enye ha anya bụ ditin ịma nọ n'ihu agwụ wee mee gịnị wee nye ha ịnọcha n'akụkụ ma ọ wee nọrọ n'azụ. Ife a na-akpọ ha bụ ndị ụrụ agwụ. I don't know if you people came with your pen and paper. Apart from ndị ụrụ agwụ, enwere nke a na-akpọ gịnị aka ogheri agwụ, ndị nghasa. Ndị nghasa ọ dị ị na-achịkọnata ha na-abọsasị abọsasị. Atara na o nwere nwatakịrị ya emekata omume na mgbe gara aga, asị ya biko jee lụọ ọrụ nwatakịrị a agwụ. Mana now ụmụ okorobịa anyị, ụfọdụ ndị nna, ụfọdụ ndị papa today amadi ife bụ na a na-alụ agwụ. Ife were na-emebisi. Ifuzie nwatakịrị ọ na-eme omume da aṅa asị na nwata anaghị anụ ife, na nwata amerụ nke a, na nwata amerụ nke a, mana ịlụ gị bụ nna ịlụghọda agwụ ma ịfọzikwa nwa ịlụ agwụ. Ncha aha eme n'ihu odogwu. Ncha aha eme n'ihu odogwu. Please, if you are still with me, do me a favor, share the video, please. Ncha aha eme n'ihu odogwu. At all. Ncha aha eme n'ihu odogwu. Okenye ahakwa na-anọ n'ụlọ ka ewu mụọ n'ọgbụlị. Okenye aha nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. Mmadụ pụta ọsị gị na ya bụ nke a, na ya bụ nke a, na ya bụ nke a. Ị na-achọzi nna nne kedu ebe agwụ gị nọ, ọ na-ene gị si. Ụfọdụ asị na a na-enye agwụ oke n'anyanwụ. It's possible though. Somebody was telling me the other day na ekeli agwụ eke. Biko na ụmụnne m anaghị eke agwụ eke. Anaghị eke agwụ eke. And don't allow anybody ibubatalụ gị ife ọbụla sị gị na agwụ. Agwụ akarịghọ nnekwu na oke ọkpa. Ewere ogilisi ma onwe ndị ji ọha alụ dị agwụ. Nwee part of Igbo ji ogilisi. Whichever one unu ji alụ, be it ogilisi ọha. Beti mmadụ eke na-alụ gị anything bubatalụ gị si na agwụ. The only thing enwere ike eke bụ aka ogheri agwụ ma ọ bụ akọ na uche agwụ. I'm still coming to akọ na uche agwụ. If I na-treat now bụ aka ogheri agwụ. And asị m na ndị bụ aka ogheri ndị ọ ga-abụ ị na-achịkọta ha na-abọsasị abọsasị. That is ọkụkọ mbọ. Ọkwa ịma ọkụkọ chịrị nwa, ịma ka ọkụkọ si abọ ma ọ chịrị nwa. Etu a ka ndị aka ogheri si abọsasị. Ị na-achịkọnata ha na-abọsa. Onwe ego nọ n'ụzọ ha na-abọsasị ya. Ife ọma na-abịalụ gị ọ na-aghasasị. You yourself, you will even be confused what is wrong with you. Kpatara na sometimes in life, ifu na ndị na sọsọ ndị na-abịa n'ime ndụ gị bụ ndị ala ndị a ndị okwu ha enweghị isi. Sọsọ ndị ya na-ekretiri gị problem. Sọsọ ndị ga-abụ ha afọ aga n'ilu gị ha na-egbuchie. Nwanne jee mee ife do na aka ogheri, mana gị malụzie side aka ogheri ahụ si abịa. Maka na enwere a lot of places enwere aka ogheri in quotes, enwere aka ogheri agwụ, enwere aka ogheri this, enwere aka ogheri that. So you have to find out which of the aka ogheri or where the aka ogheri is coming from in particular. I wish I am giving much space to keep talking. I was hiding myself for a long time. I didn't like publicity. I was hiding myself for a long time. But I thank most of my friends who has, can I say, advised me that people are going astray. I should speak up. I thank them for also being there. See, if I na-akpọ agwụ anaghị agbana ya, there is no ojide gị n'aka. That is, ọ bụrụ na nke gị enyebeghị gị nsogbu, ịma na ha ka na-emelu gị ebele. Ọ bụrụ na nke gị enyebeghị gị nsogbu, ịma na ha ka na-emelu gị ebele. These people dị ndị ga ha jide gị aka. That is, ha jide mmadụ aka. Ọ bụrụ na onye nọ na 5-story building, the person gị nya, the way ị ga-eji wee daa flat, ị na-asị ọkwazi what is happening. Ife ya na-ajụ onwe gị ọmmụọ na-eme ife a ka mmadụ na-eme ife a. That is the questions ị ga na-ajụ onwe gị. Ọmmụọ na-eme ife a ka mmadụ. Ị nwere ike ị na-ebo somebody, na-ebo your neighbor na shop or office na ọ na-eme gị nke a, na ọ na-eme gị nke a, na ọ na-eme. Ịma mma na agwụ na-apịa gị ezigbo ụtalị mmụọ. Ịma mma na agwụ. So don't allow anybody ike anything bubatara gị ma ọ bụrụ na ọ bụghị aka ogheri agwụ.
ma ọ bụ akọ na uche agwụ. Mmadụ eke na-alụ gị anything sị gị na agwụ. Etu a ka ọ dị most of our people. I hope na onweghị onye dibịa n'ebe a, because okay, let me keep this one aside. Ka ndebe this one aside. Ka ndebe this one aside. Ọ bụrụ ife niile ka a na-ekwu n'ilo. Ọ bụghị everything. Ndị be anyị si na aha agba akwụ n'afịa, aha asụ panti n'ilo. Let me keep this one aside. Ka mmadụ ghara isi na nna agbachi iri ya ụzọ. Okay. Abịa n'ife gbasalụ akọ na uche agwụ. Enwe ndị ga-abụ ha jide ife n'aka na-achọ ya. Ha jikwa datin n'aka o. Ha na-achọ datin achọ. I don't know if you have ever had that kind of experience. Mmadụ ga-ejide key n'aka etu a na-achọ key. Even na-ebe onye ya na ya na-abụ nọ n'ọnya ji key ahụ, mana ọnya nwa ji key. There are so many people na gị na ha kwucha okwu now. In the next just a second, jụọ ya ife ahụ gị na-ekwu ọmarọ. Ọ na-ajụ gị onwere ebe onwere gị na afụnigo before. Try to go and do onwe ife a na-akpọ akọ na uche agwụ. A na-eme ya eme. Akọ na uche agwụ. A na-eme ya eme. Gbakwa mbọ ị na-emekwa ife gbasara agwụ, kpochikwa onunu na agwụ gị. Ọ bụrụ na ị kpochibeghị onunu for the first time na agwụ gị, you will have opportunity ahụ kpochizie ma nke ndị aka ogheri na gwogwotigwo and other ones. My sister, can this agwụ affect a whole family at a time? Yes. It's possible na agwụ ga-eme the whole family affect at a time. Because na onye ọbụla nọ n'ụwa, ka m kwuo ụmụafọ Igbo ka m ghara ikwu ndị ọzọ. But in as much as na mmadụ nọ n'ụwa nwere spirit force sie, and that spirit force ka a na-akpọ agwụ. O nwere ike na-enye gị nsogbu at this same time, na-enye nwanne gị nwoke at the same time, na-enye nwanne gị nwaanyị nsogbu at the same time, onye ọbụla na nke ya nọ. Maka na ụmụ ife a bụ ife ọ bụ mgbe gboo n'oge gara aga. Ọ na-eme amụta nwa, eje jụọ n'afa ka amara onye bịara ụwa ife a, mara ụdị ndụ onye ahụ biri na mgbe gara aga, mara ife onye ahụ ji wee chigatakwa na ndụ a, ebido na gboo wee mee gịnị, wee doziberi ya ụzọ. Mana ndị nne na nna anyị ha bịara bachaa ụka, ife wee na-emebi. Ndị nne na nna anyị ha bịara mee gịnị, bachaa ụka. Even up till now, e nwere some people that ọ dịrị ọrụ ha possible and convenient to go to their house lụọ ọrụ asị ife lụọ. Ọ dịrị ọrụ ha convenient at all. Then, please, if you are still joining us, help me to share the video. I am begging. I'm kneeling down and I am begging. The reason and the only reason I am begging for you to share this video is nothing but because I want others. Why I said we is some of my friends that pushed me to stop hiding and open up some secrets are begging, so that other people will also learn. A lot of deceivers. Our people are crying. So many people are crying. Our aim here is to open up some secrets and hidden truths. So the only way we can achieve this is for you to share, for other people to also get to see it and learn. Yes, I might be too young for all this kind of knowledge, but it has never been by my power. It has never been by my power. Ndi Mam very well knows what I'm saying. It has never been by my, and I am so humble. I am so humble to the bottomless part of my heart to have you people here. Thank you so much. Then let us come to this particular topic. Okuku agwụ. Enwere ife a na-akpọ okuku agwụ. Why I decided to teach about this okuku agwụ is because so many people are running after Oki Itawele. A lot of people. Even all these people ndị ọrụ na-asị gị na don't do ịgwọ ọgwụ, agwọkwana nka, ịgwọ ọgwụ adịrọ mma. If you go behind their cupboard,
ha niile nwere oke ite awele. Deceivers everywhere. Deceivers. That is the main reason the person will start today. Tomorrow you will see a great, as in on a pool, crowd everywhere. And I'll be a crowd puller. But he or she will come in front and say, man, onwelu oke ite awele behind the cupboard. Instead of going for oke ite awele, why don't you go lụọ n'agwụ gị, lụzuo n'agwụ gị alụzuo, and do your okuku agwụ? Enwere ife a na-akpọ okuku agwụ. Dibịa ọbụla ma ife ọ na-eme, ochie dibịa, let me not put dibịa ọbụla, because na dibịa agbara ọfụ anyị, amarọzi m ụdị dibịa ọgbara ọfụ anyị na-eme, ma dibịa nwoke ma dibịa nwaanyị. Excuse me. Jekwu ochie dibịa. Sometime I'm praying, time will come. I'm going to have a guest, an elderly man, not just an elderly man. Second to Akaji for the whole mga life one day. Ask him some questions. It will help too. Jekwu ochie dibia joy ifebu okuku awele. The person should be able to tell you. Okuku awele simply means okuku agwu, simply means awele agwu. Remember I told us that in the beginning na agwu buhana ebute ego. Oburu n'ọnụ afa si na agwu buhana ebute ofa. Ofa bu ego. Ofa bu like how do I put it? Ofa bu ego. So kama ị ga-ejekwu maọbụ jee mebe kedu ife a na-akpụ ya oke ite awele, why not go home gaa lụọ agwụ gị, lụzuo agwụ gị alụzuo, then go for okuku agwụ. It's better. Okuku agwụ is just awele agwụ. That okuku agwụ, the ifeji alụ that okuku agwụ bụ only but natural things. Onwelo harmful objects ị ga-afụ n'ime ya. Like these harmful objects and animals eji alụ oke ite. You can only see natural things na ya bụ okuku agwụ. Now imagine ebe agwụ bụ ha na-akpata ego, ebe agwụ bụ ha na-ebute ife ọma, iwe na-agbazi okuku agwụ n'enu nke na-eme ife ọma. You can tell me how active ọ ya dị. Ife dị n'oke ite awele, ife dị n'oke ite ka nkụ. But at the initial stage, I gotta say no problem, no well, this and that. I'm not against people doing it. If you want to do it, you on your own. But instead of so many anahoku ajujuma mmụọ na hawe anabatara nya bụ oke ite. Ife ama bụ na achọrọ nketa nke echi on others na-eme ife anyị me, why can't I do it? Ojuhozi ma chinya na ife anyị ọ bụ the same thing. If mmadụ ọkpata ego taa, in the next 10 or 15 or 20 years of his life, akọ akụkọ. My brothers and sisters, mbochi onye ji teta ụla, ọ bụla ụtụtụ ya. Instead of going for oke ite, go for jee n'ụlọ ka ịlụzuo awele gị, go for jee n'ụlọ ka ịlụzuo agwụ gị, jee for okuku agwụ. It will help you a lot. It will go a long way. It will make you to keep your hands clean. Instead of having an attached spirit, I don't know how to explain that okite of a thing. Honestly, I don't know. Please, ka anyị tete n'ụla, ka anyị welu nke anyị kpọrọ ife, ka anyị welu nke anyị kpọrọ ife, anyị emetọsizi na nke anyị. Maka na ndị Igbo kwuru okwu si na onye kpọọ ọbọ ya mkpakara, ụmụazị ewere eme gịnị? Kpụrụ afịfịa. Agwụ na-alụ ọrụ, jee lụọ agwụ. Chetakwanụ na m kwuru na mgbe gara aga na nwaanyị ka mbụ, but I'm saying it now.
Nwanyi of any sort can never and will never luolu gị agwụ. It has never been and it will never be. And it will never ever be possible. The only thing nwanyi ahụ ga-emelu gị bụ to help you look for a trustworthy male dibia that can do it for you. That is the only solution and help the dibia nwanyi or eze nwanyi or agbala nwanyi can render to you. Fine. If your people can allow you do the agwu in your village, fine and good, more better. But if they cannot allow you do it, you go the other way round. You look for someone else to do it. And the makandi na alu agwu edebebe mmadu. Stop doing that. Odiromma. Oburu na ị na-alụ agwu gị jedebi ebe mmadu. Stop doing that. Odiromma. Also na nya buru na ị nọ around. If the person cannot go to your father's house to do it, instead the person nọrọ n'anya nwụkpọ agwu ahụ gbuoru gị anụ ịnata, you go and do your agwu. Because na ịdọba agwu gị be mmadụ, it's working for that person and not you. It's working for the person and not you. Like I said before, if you have been calling me ever since and you've not been able to get me, I'm so sorry. I am not perfect. I am not perfect at all. And it's just me. Sometimes it's in a woman because no law that's easy. Because no, a pick call one appointment or the other. I've not been able to meet up, or you've been sending me messages on WhatsApp and I've not been able to respond. Because I will get to everybody one after to the other. There is no way I can answer everybody at the same time, but gradually I will answer everybody. It's not easy. Most of the time I spend my whole day typing, replying everybody. Please just be patient with me. Still me, Adandibo. The topic I treated yesterday about how to settle your father's compound for light and success to come in. I will finish that topic soon. Then, let me make this announcement. If you are here, I'm going to make that post once I finish this video now. If you are here and no one any widow, Ima. Yes, I'm going to put this video on YouTube. Please help me subscribe to my YouTube channel because my oral teaching, like I just did now, is only here on this page. But my practical teaching is always on my YouTube at Ebere Igwebike. Please, if you have not subscribed to my YouTube channel, please subscribe to my YouTube channel for more practical teachings. Help me, I'm begging, help me subscribe to my YouTube channel so that I can get to 1,000 for live streaming, so I can go live the way I'm doing here on Facebook, on YouTube. Please, another thing, let me make this announcement. Once I finish this program, I'm going to make a post. If you know any widow, or you are here, you are a widow, or you know any widow, imana only the help. Now the person, obokwa widow na eliju afọ. That the person imana that widow, no kwa godi, man only the help. Please put the person's name on my comment section and tag me. I'm going to make the post on this page after this live video. Write the person's name on my comment section and tag me. Okay? Then I will inbox you later for much or for more discussions on that. Okay. Thank you guys for having me here. You can see I would have loved to continue teaching, but I'm outside because I love nature a lot and it's getting dark. So I've actually come to the end of today's teaching. Still me, Adandibo. Help me share the video for others to learn. We are coming back tomorrow for another greater teachings. Help me subscribe. Please, I'm begging. Please, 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 please. I know you guys love me. Help me subscribe to my YouTube channel. I'm going to post the profile here on the comment section once I'm done
with this video. And again, if you know any widow, or you are here, you are a widow, write your name on the comment section and tag me. I will inbox you. But if you know someone that is a widow, help me get the evidence to show that the person is a widow, maybe picture or whatever. Send it on the comment section and tag me. I will inbox you for further discussion. Thank you all for having me here. Bye bye. See you guys later.